Bia yon.
gwara m ọgwụ ọ bụghị gwara m nsị ọ bụghị gwara m ka gwara ka iji akpọ m onye agwamagwụ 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 Okay, I check it. Block, osa. Block. Sa. Block. Ghana window, Ghana door. Saja, okay. Sound. Babutu, nyayego Babutu. Put outside there, I'm not there. Ya, onye ọbụla bụ ja ga blọk ya ga-enye anyị ego ọbụla. Hey! Push it! Oh! You got this in there, they're pushing there now. You got one, you push it, na. Wait for a moment.